n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna n'iduga n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Good afternoon, everybody. Iji kwadozi onwe anyị nke ọma maka eme nke Eucharistia dị asị ka anyị rụta na anyị bụ ndị ome njọ, ka anyị were ohere anyị yọọ Chineke mgbaghara maka njọ anyị. Ekwupụta m gwa Chineke Chike niile na unu ụmụnna m na-emehiela nke ukwuu site n'echiche na okwu na omume na site n'ịhapụ ezi omume o kwesịrị na mụ ga-eme site na mmehie mụ, site na mmehie mụ, site na mmehie mụ nke kasị ukwuu. Ya ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọhụụ, na ndị mmụọ ọma na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rịọbara m ose bụrụwa Chukwu anyị arịrịọ ka Chineke Chike niile merụ anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị ebighị ebi, mee ka okwukwe, nchekwube na ịhụnanya anyị na-abawanye, ka anyị wee were obi ịhụnanya na-eme ihe niile ị gwara anyị, wee tosi iketa oke nke ndụ ebe ebe nke ị kwara anyị na nkwa. Anyị na-arịọ nke a site na Dị anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị n'ịdịgo n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Sirak di nwenụ bụ ọkaikpe onye anaghị asọ mmadụ anya, ọ naghị asọpụrụ ọgaranya iji megide nwa ogbenye. Ọ na-atọ ntị n'ala n'olu ndị a na-emegbu emegbu. Ọ naghị eleghara anya na arịrịọ nwa mgbei ma ọ bụ na nke nwaanyị isi mkpe oge ọ na-akọsara ya akụkọ ụwa ya. A na-anụ olu onye ọbụla ji ezi obi na-efe Chineke. Ekpere onye umeala na-adọpụ urugbu. Arịrịọ ya anaghị ezu ike ruo mgbe ọ garuru ebe ọ na-aga. Ekpere ya anaghị adọla azụ wee ruo mgbe onye kacha elu zara ya oku ahụ ọ na-akpọ, wee ruo mgbe okpe ikpe ziri ezi biri ikpe wee zọpụta onye ezi omume. Okpe ikpe ziri osebụrụ ụwa anaghị atụfu oge ikpepụta ya, nke ọ na-ala oge n'iyi ịbịa nyere ya aka. Okwu nke osebụrụ ụwa. Nwa ogbenye a kpọkuru, osebụrụ ụwa nụrụ olu ya. Aga m ekele osebụrụ ụwa mgbe niile. Otuto ya ga-adị n'egbugbere ọnụ m mgbe niile. Ọ bụ na dị nwenụ ka mkpụrụ obi m ga na-etu ọṅụ. Ndị umeala ga-aṅụ wee obi aṅụrị. Onye nwe anyị ekpebiela n'obi ya ịla ndị ajọ omume n'iyi, ka a hapụ ichetakwa ihe banyere ha n'ụwa. Ma ndị ezi omume kpọkuo osebụrụ ụwa, ọ ga n'olu ha. Ọ na-azọpụtakwa ha site na nsogbu ha niile. Di nwenụ nọ ndị obi gbawara nso, ndị ekwepịagoro mmụọ ha, ọ na-azọpụta ha. Di nwenụ na-agbapụta mkpụrụ obi ụmụ odibo ya. Ndị niile zobere onwe ha n'ime ya agaghị ama kpe ọbụla. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị asọ degara Timoti. Ya bụrụ ma nke m ebidola iwufu ndụ m ka a ga-asị na ọ bụ mmanya eji achụ àjà. Oge m ji ala mmụọ eruola. Alụgidele m ezigbo ọgụ ahụ ruo na ngwụcha. Agbagidele m ọsọ ahụ ruo ebe ọ gwụrụ. Ejisiri m okwukwe ahụ ike. Ugbu a so otu ihe fọdụrụ, bụ okpueze nke ezi omume ahụ echekwabara maka m. Nke ahụ Onyenwe anyị bụ okpu ikpe ziri ezi ga-enye m n'ụbọchị ahụ. Ma ọ bụghị sọ m ka a ga-enye ya, kama a ga-enyekwa ya ndị niile ọ na-agụ agụụ n'obi ịhụ mgbe
ịhụ mgbe ọ ga-apụta ihe. N'oge a kpọlitere ebubo ahụ eboro m, ọ dịghị onye ọbụla bịara ịgbara m akaebe. Ha niile hapụrụ naanị m ka a gharakwa ịna ha ụgwọ ihe ahụ ha mere. Nke bụ eziokwu bụ na onye nwe anyị kwụnyere m, bịakwa gbaa m ume, nke mere na ejiri m kwusaa ozi ọma ahụ n'uju ka ndị ọgọ mmụọ wee nụrụ ya. Otu a ka esi gụpụta m n'ọnụ ọdụm. Onye nwe anyị ga-agbapụta m na mbọ niile a na-agba iji megide m. Ọ ga-eduru m n'udo dubata n'alaeze ya nke eluigwe. Ka otuto niile dịrị ya ebighị ebi, ebighị ebi. Amen. Okwu nke ose bụ ụwa. Chineke nọ n'ime Kristi, na-eme ya na nwa, na-eme ya n'ụwa dị na mma. O tinyere aka anyị ụzọ esi eme ka Chineke na mmadụ dịkwa na mma ọzọ. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Luke dere. Jesu tụrụ ilu a maka ndị ahụ na-anya isi na ha bụ ndị ezi omume, si otu ahụ na-eleda ndị ọzọ anya. Mmadụ abụọ gara ikpe ekpere n'ụlọ nsọ Chineke. Otu n'ime ha bụ onye Farisi, nke ọzọ bụ onye ọna ụtụ. Onye Farisi ahụ guzoro ọtọ si otu a kpee ekpere nye Chineke sị, Chineke, ana m ekene gị n'ihi na adịghị m ka mmadụ ndị ọzọ, ndị anya ukwu, ndị mmegbu, ndị na-akwa iko. Ana m enye gị ekene pụrụ iche maka na adịghị m ka nwa onye ọna ụtụ a nọ ebe a. Ana m ebu ọnụ ugboro abụọ n'izu ụka. Ana m eji otu ụzọ n'ụzọ iri nke ihe dum m kpatara tụọ mmamma. Ma onye ọna ụtụ ahụ guzoro n'azụ n'ime ụlọ nzukọ. Ụjọ ekweghị ya welite anya lee eluigwe, kama o tiri aka n'obi sị, Chineke m, meere m ebere, abụ m onye mmehie. N'ezie, mgbe onye ọna ụtụ ahụ na-ala n'ụlọ ya, ya na Chineke dị na mma karịa onye nke ọzọ. N'ihi na onye ọbụla buliri onwe ya elu ka a ga-ebuda n'ala, ma onye ọbụla budara onwe ya ala ka a ga-ebuli elu. Ozi ọma nke ose bụrụ ụwa. Good afternoon, everybody.
Our father emere transfer to another parish from being parochial vicar to pastor. Owesi Kiagala parish ebe mere appoint before Obata. Obona father agabara oyiro of a father ya. What go maroma mie? We were na father's house. Press your bell. Onye putara secretary. I said, what can I do for you? I said, I want to see the pastor. The secretary, do you have made the appointment with the pastor? I said, no. I said, you are not going to see the pastor. I said, but it's emergency. I said, no, you are not going to see the pastor. Go home, make an appointment, and come back. I said, okay. Can you give me water to drink? I said, no. Go home. Make an appointment. Are you hearing me? Go home, make an appointment. I said, why treating me like this? He said, go home, make an appointment. Can I go back and forth? The middle days of wow, what middle days of? I said, "Come back to your name, Molo." Can I make here back and forth? Pastor, now what they purpose? So what is going on here? I said, this gentleman is not listening. When I said, oh, I said, secretary, this is the pastor that will replace me. Secretary Akoja. So you didn't tell me you're a pastor. You didn't tell me you're a priest. I said, really? Oh, come in. I said, no. No, I don't want to come in. Is it how you treat people? The gospel reading of today says, Jesus addressed this parable to those who feel that they are righteous but despise others. Last Sunday, I could make a prayer. Today, me just like why prayer brought so one omumani. You will look like the prayer you say. It's not only about receiving Holy Communion. You will be Christ you receive. It's not about rosary. We have 20 decades every day. It's not about saying the rosary. Can you be the rosary you pray? Can you be the Bible you read? Oh, you just saw a while over there. You can. You want to get me really, but you just saw a line abu omumegi. Because we pray from the head, Jesus look at the heart. Keko bigide. Ila ni hiyo ogun ke bagura no but that just ihe na chobu ndi na emeso ndi mmadu ibe ha ezigbo omume. How you treat others. Do you know when you talk about how you treat others? Not how you treat Father Kirian. How you treat people who are nobody. How you treat people who cannot impact anything in your life. The first thing they go back for her, the widow, the poor, the nobody. It is easy, but a loka, like a share plate. It is easy. It belongs like all the societies. My knighthood, my hilile, my bruga butcher. But the simple question: what is their attitude to others? What is their attitude to God? In Matthew chapter 5, verses 23, we have what I say about Obudi the Jeep, but the Rotangla when I got when I got on a Magini. Happy that happy that God can get on your dozy. How many of us they so good that better? Nakoka. How many of us promote us Lakoka? How many of us are log or go allow let's say Lakoka? So you just on a while no start. It's not about the plate. Tupa hebido masa, me his eminent hebido masa, eyebrows or your bar. Stand and him. Stand and him. Stand and him kekasukwa. The question na job oswai no because every born stand and him. Stand and him. Stand and him kekasukwa usigno be where pota. Or are you saying it as part of mass? Or are you sincere in what you are saying? How do you treat others? So what do you happen here about Jesus and our contempt of others and our pride? It was the most of the madome, it was a pago why. A man pagola toto.
mberụtara oge anyị pere mpe, o nwere egwu ma oge anyị pere mpe, we are not used to games. Enwere games, so egwu ọnwa ka anyị na-apụ egwu ọnwa. O nwere egwu ha na-agụ oge onye kwụrụ ọtọ egbutuo mmiri sọmụ bụ eze ya kwụ ọtọ n'ụwa, so onye kwụrụ ọtọ pịatuo ya ozugbo. Is that the life you live? Mpago nwoke bidoro, nwoke kpere ezigbo ihe niile nwoke kwuru bụ eziokwu. Tụfadịsị ihe niile kwuru bụ eziokwu. Ọ bụrụ na asị asị, adịrị m akwa iko, adịrị m emegbu mmadụ, ana m eme fasting 2 times in a week, ana m enye tụda. O nwere ndị chere ihe bụ ịka ụka bụ the envelope ha na-enye n'ụlọ ụka. The first say, I will stop coming to church and I will go with my envelope. Just I don't interested about the envelope. I even the father interested about the envelope. Brother just I'm here na envelope. So our father ke laka ko chuku ke laka. Ama ko se ko. O chuku ke laka ra command. Pride. Just was a butu onwe. Be simple. Be humble. Oh, one sentence. Very simple, but very difficult for people to say. I am sorry. I am sorry. Instead of you say, I am sorry, otuarabia, pentibia, trouble to the make a rope, why, why not say, I am sorry? Simple, you are wrong. You know, when you get wrong. Why not make it? Ikuro, nafu, katorotoro, nafu. But I am sorry. It's wrong. Him alone, it's wrong. It pay tibia, bareba. Chaba Bible ye quote. We quote to shielu la quote to cover. We prove it's wrong. All pride, ego, the eye, and because of you, Jesus crossed the eye and put a cross in it. If you don't cross your eye, you will be having problem in your life, in your marriage, in everything. Even my wife. Because why I say, dear, I am sorry. Okobia, Kushibelula, Kadobia, trouble you, on what I have for. Nebila roar, simple, I am sorry. You simba, a fire. One not a bubble handle, or barayad. There are people who are not only toxic, but chaotic too. And probably the source of toxic, you have no problem. No, it's toxic, it's quite chaotic. Probably no. Kata, why had the just say, well, say, why not be simple? Why not be humble? Oh, yeah, be better as I get better. So, just like lemon like I know bastard. Say, Anamanu he in Isaiah, say, Anamanu he Unti Eshiram, Anama Fogi. Man, your heart is where I am looking at. If your heart does not beat with compassion, with love, with respect, there is a problem. Your heart has to beat, not your head. We don't pray with our head, we pray with our heart. Our heart needs to be purified. Our heart needs to be compassionate. Our heart needs to be caring. You can be every other thing. You can control this parish. You can control everybody. You can be in charge. But if you don't have a good heart, a humble heart, a contrite heart, oh Lord, you will not despise. Imagine just like what you know about starter. Be the Bible, you read. Be the rosary, you say. Be the Eucharist, be the Christ you receive. Be the prayer you say. And the world will be a better place. Ekwe n'otu Chineke nna ji ike niile onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụ ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe Jesu Kristi n'ezi Chukwu a mụrụ ya mụ emeghị ya eme
ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria si na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị nke Pontius Pilate, ọ taa afọ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rịgo n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etogodo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Amen. Ekpere nke ndị kwenụ. Anyị onye nwe anyị nụrụ anyị ka anyị kpee ekpere maka udo n'ụwa niile, ọkacha na ana Igbo, ka Chineke wetara anyị udo na nchedo obodo anyị. Anyị kpee ekpere maka udo n'ime ezinụlọ dị iche iche, anyị ekpee maka udo n'ime mkpụrụ obi anyị, ka udo wee bụrụ ihe ga na-achị anyị. Anyị ayọ biko dị nwa anyị, onye ọbụla yazie Chineke ihe na-akpa ya na mmụọ. Ezi Chukwu ọma, anyị ekene gị maka ihe ọma ị na-emere anyị. Ewe na-ayọ ka inye anyị grasị anyị ga-eji wee bi ndụ dị mma, ma gbagwute anyị na mkpa anyị niile, gboro anyị mkpa anyị niile, ka anyị wee na-efe gị
ka ị wee na-edu anyị na-echekwaba anyị. Anyị rịọkwa na ị ga-emere anyị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Chineke anyị nara nọ. Dị nwenụ biko tụgharịala anya n'onyinye anyị na-ebutere ebube eze gị ka ihe anyị na-ebutere gị iji gbara gị odibo bụrụ ihe ga-ewetara anyị otuto site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu ka anyị na-ediwe n'anyị Chukwu anyị ekene. O kwesịrị ezigbo ezuru ezu na-asọ ndụ na anyị ga-enye gị ekene n'oge niile, obe niile, o nna dị nsọ Chineke chike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwa anyị, onye jiri ihe obere o nwere maka mmehie mmadụ kwere ka mmụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara n'ọnwa ebebe si n'ọnwa ọnwụ n'elu obe bịa site na mbilite ọnwụ ya nyeghachi anyị ndụ ebe ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebughị oge niile n'ukwe na-asị
so gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ gị doo ihe dị azụ site n'ịkwasa mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edu ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara wee rụọ Aisha nye gị ekene na otuto ya nwaanyị nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. My Lord and my God, otu ahụ kwa ka o si mee mgbe ha richara nri asị o buru iko mmanya nyekwa gị ekene na otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke my Lord and my God. Ka anyị kwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-emeghe ugbu a. Na ncheta nke ọbụla bido n'ọnwụ nke nwa anyị ebunye gị acha nke dị n'iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu n'ihu na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya jupụta ya. Gozie popu anyị bụ Francis na bishọp anyị Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okpukpe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngozi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, St. Fortunata na ndị niile mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na oto niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka anyị were na ekpere nke onye nzọpụta ya kụziri anyị wee kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe, ka otu dị n'afọ gị, ka eme uche gị n'ụwa ka esi eme n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị, ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị na ajọ ihe. Zọpụta anyị, anyị na-arịọ osebụwa na ajọ ihe niile, were ebere ya udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbaalụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo nke ka m na-ahapụrụ unu, udo nke ka m na-enye unu, biko elekwara anya na njọ anyị, kama lekwasị anyị n'okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịgo n'otu mgbe niile ka uche esi chọọ, ngị onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nata na onwe anyị ekene nke udo.
atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị akpọ lori nke nwa atụrụ Chineke. Dị nwenụ etosora nke bata n'ime ụlọ kwa soso na mkpụrụ obi nke adịrị. Today's Mass is offered for savers Chidi Nwachukwu, requested by Sir and Lady Ugochukwu and Lady Anne Duru.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, biko mee ka ihe dị n'ime ọgbụgba ndụ a zuo oke n'ime anyị. Mekwa ka anyị mee ka onye ahụ anyị bụ onyinyo ya n'ụwa a bụrụkwa onye anyị ga-enweta n'ezie n'ụwa ọzọ. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. Otito dịrị Jesu. Second collection is for mission. Uche ngwa. The two Uche. Why? Yeah, I get it. Onye nwe mmanụ m ekele gị. Onye m jụrụ n'ekele. Ana m jụrụ n'ekele. Ana m jụrụ n'ekele. Ana m jụrụ n'ekele. Jụrụ n'ekele. Ana m jụrụ n'ekele. Mama ekele. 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 Oto dịrị Jesu. The parish is offering adult classes 16 and older who have not received all their sacraments, baptism, Eucharist, and confirmation. And for other people from other religion who has to learn about our Catholic faith. For more information and to register, please call the rectory. Annual Catholic campaign appeal is still in progress. Our goal remains $22,152. As of now, we have in pledges 21,391. Thank you for those who have already made a pledge. And if you can make a pledge today, please do so. We need to reach our goal, which is almost there, less than $1,000. Envelopes are at the back of the pew. October is the month of Holy Rosary. We invite you to join us to pray the Rosary this Friday, 8 a.m. and 7 p.m. bilingual Mass. All Souls Day is approaching. We are dedicating candles to pray for our beloved departed. The donation is $30 for the entire month of November. If you would like to dedicate a candle for your beloved one, you may drop the name and the donation in the collection. Next Sunday, you can drop it. We'll pray for you for the month. As we have been doing, so we continue to ask donation for immigrants. You may bring the following item next week: diapers, men's underwear and socks. Also, food item for a soup kitchen such as rice, pasta and sauce. Please, no canned food. Thank you. Onoma Otodiri Jesu. And a memorial service, our brother Charles Onyulo.
November 27th here in this parish. Other people will come too. And there will also be reception at the parking lot as we do. So bear that in mind and help spread the word among our members, those here, those that come frequent and those that doesn't. And Ndimbise, help spread it to Ndimbise because kaha bamba welute. Tata, sister Nemeka that used to come here, you know, she's a little bit challenged by the sight. So, biko kai bambo, janjaria katata on a memorial for the father and the brother. The father was only Kenya, but the brother was just 50-something years that died just like that. The venue was St. Peter Clever Church. It's at 29 Clever Place, Brooklyn, or between Franklin and the Classen Avenue, off Fulton Street. Fulton Street. You can get to Fulton through Atlantic. You can put it in GPS too. 29 Clever Place, Brooklyn. And the church is St. Peter Clever Church. It's a very small place. The church, I mean, the street. The bronze from yesterday, or they tested me, now they made one Mado memorial. For the one Mado, na bronze. They're doing it there, na bronze. On 30th, which is next Sunday. So, nige weekend, kaje. I ain't with a cozy for that 30th from Mrs. Aneke, Mrs. Okolo Chidera, and Ebuko Okolo. And them a baptism for their son, their first son. As I couldn't on your hand, that same 30th, which is this coming Sunday. Venue would this year. There are no keva, and a joker here. Yeah? How they call Nikon? I must remember Nikon, Nikon Church. Man, I'm not for the Jude Beach, Nako Kade. Nikon, I think 3rd Avenue, right? Also. On your Nikon. Okay. It says St. Peter and Paul. Brooks Avenue, okay. Brooks Avenue. And then where Otodri Jesu, and then where birthdays, birthday anniversary, and then one anniversary. Oh, birthday? Oh, Onya Keji Nwayeku. Ngo, what, you trying to tell her to sit down? Or what? Lord be upon you. Come. We mercy in the name. May the blessings of the Lord be upon you. In the name. Happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear. Happy birthday.
birthday to you. Please stretch your right hand on high. Heavenly Father, we present Osika before you, asking you to continue to bless Amarashi. To continue to bless Amarashi. Give her all the resources that will make her to be the best version of herself. Bless her parents. Give her parents the resources to raise her up to be what you God want her to be in life. Amen. Remove every obstacle in her life. Remove every pressure of fear group from her. And may she always walk on the path of righteousness. Give her wisdom, knowledge, and fear of God. We ask this in Christ our Lord. Amen. And ever. Amen. Amen. Ngozi ọkwa ka isi chọọ ịnara amara blessing ya wee. Ngozi bụ mami ya. Do we have anniversary? And one anniversaries. Osondokwa. Biko, our Otodiri Jesu, our Christian mother, now already na St. Peter Clever, na kwado maka ihe sister. So biko gbanu mbọ, anyị gbasa ụka ka anyị si ebe a wee jebe, ka anyị je kwado sister Nnaemeka, otuto dịrị Jesu. Ka m were ohere ekele onye go reading n'ụbọchị tata. Thank you. Ka m kelee ndị ushers. Ka m kelee ndị choir. Ka m kelee chairman mere anyị announcement. And more especially, ka m kelee the angels that serve at this mass. May God continue to bless you and be with you. And more especially, without this person, I will not be a priest. And that person is you. So thank you. I mean you. Why are you looking at somebody? I'm talking about you. I'm talking about you. So your presence matters. So thank you for leaving everything to come here and celebrate this mass. Because without you, I will not celebrate the mass. You made my day. Thank you and God bless you. Onye nwanyi no nyaro no. Ka Chukwu jike niile gozie unu na nwa na mmụọ nsọ. Labanu misa gwusigo. Have a beautiful week. Biko Saduru wetara ọjị na afụfa. Saduru na family ima madam jere ụlọ. Biko
unu nọrọ outside ka anyị taa ọjị a. ọzọ bịa burie while I do this.